Upright Studios, Zander Vibes. Fediru kamano Abuelu lukeli mwangwe Olugo na titano Nankediru kamanenu wankanyina Ifediru kanna chazino Makaniga niru Kondo Na chiazu ya bụ ọnwụ n'iru ka anyị na-agazi nọ yes sir. Ifediru ya kama Ego mdiniru kanacho Uno mdiniru kanacho Oganiru kanacho Moto mdiniru kanacho Unenu mdiniru kanacho Mwamdiniru kanacho Nankediniru ya kamao Nkediniru ya kamao Nkediniru ya kamao Ijeniru bundu mwanem Anaya chiazo bomu Ijeniru ndubu mwanem Anaya chiazo bomu Obonye kemezi Maki ifediniru akao Ifediniru akao Wewufu ifedi n'azụ aka ọ bụ onye ga-emezi maka ifedi n'azụ aka maka ifedi n'azụ aka bịa wifu ifedi n'iru aka ụmụnne m rakwanụ m ka mmiri ahụ n'ifedi n'iru n'ọbụ ifeọma ogologo ndụ dịrị ike n'ọdịnihu ọganiru dị n'iru ahụ chipu dị n'iru
Odekinu dị n'iru, Rike n'ọdị n'iru, Udo n'ọdị n'iru, ezigbo nwanyị dị n'iru, ezigbo nwa dị n'iru. Ọ bụ right onye nke m, ọ bụ right onye nke m, nke dị n'iru ya bụ nke m. Ife anyị na-achọba ego na nwa, arụ isi ike n'ụwa, ogologo ndụ ka anyị na-ayọ Chukwu. Ifeọma ka anyị na ya, Ifeọma dị mma, ogologo ndụ na-arụ isi ike, ogologo ndụ na-arụ isi ike. Ọ bụrụ eti onye nke mma, ọ bụrụ eti mizik bịa, ọ bụrụ eti onye Igbo dogo, ọ bụrụ eti onye Igbo dogo. Unafuku ije n'ụwa ma, unafuku ije n'ụwa ma, unafuku ije n'ụwa ma, unafuku ije n'ụwa ma. Nke dị n'iru ka nnacha, ego dị n'iru ka nnacha, ụlọ dị n'iru ka nnacha, moto dị n'iru ka nnacha, udo dị n'iru ka nnacha, nwanyị dị n'iru ka nnacha. Nke dị n'iru n'ọbụ Ifeọma, nke dị n'iru n'ọbụ Ifeọma, nke dị n'iru bụ Ifeọma. Ka nwunye m arapụ m naba, Adananda rapụ m naba. Nwanyị m fụrụ n'anya, nne m ọ bụ kenu na di ọ, nne m ọ bụ gije na di ọ. Nkiruka nwunye m, echekwa m n'anya Igbo ofu ahụ, echekwa m n'anya Igbo ofu ọ. Adananda bịa n'emo, Adananda bịa n'emo, Adananda riri egwe m, Adananda riri egwe m. Adam mesie n'etuje, Adam mesie n'etuje. Nkiruka n'ịdị mma, nwokele ọnwụ egwu, na nwaja n'ndụ nwunye m. Nne m rive buche, nne m rụ Chukwu Emeka, nne m rụ Chirutama. Ijenumo n'obuka, Nkiruka nke dị n'iru ya ka mma. Chukwu dị mmadụ obi akene, onye ukwu na bani dị m nso oyimo. Ifeọma dị n'iru ka anyị na-achọ, nna ya chi azụ bụ ọnwụ, ịga n'iru n'ọbụ ndụ. Chairman Denmark Nigeria Limited, Jeku nwoke ya bịa n'isobiri jonjoroko oyimo. Onye agụrụ n'ịdị mma, ọ bụrụ iti mizik ọsịka nke nnụnụ.
ndị ọma n'ụnụ ga-adị ahụ udo ka anyị na-achọ udo n'ọdịnihu ego na nwa ifeọma dị n'iru unenu n'ọdịnihu unani n'ọdịnihu njipu n'ọdịnihu moto n'ọdịnihu moto n'ọdịnihu moto n'ọdịnihu